Ọ bụlụ na ị bụ nwoke, ofu nwa nwoke o nne gị na nna gị mụtalụ n'elu n'ala, i wee nọgide, one day papa gị wee dulu gị wee jee ebe nwaanyị ọzọ, si gị na ụmụaka niile nọ ebe a bụ nwanne gị, like four of them, wee yọọ gị sị gị agwakwana mama gị, na ịgwa mama gị na ị ga-ebutelu fa nsogbu ịgbasa dịka di na nwunye, as the only son. And ebe afụ, mgbe ị lụrụ ebe afụ, na ife ịfụrụ bụ three sons and one daughter, kedu ife ị ga-eme? Ị ga-ezoli ya mama gị? Ị ga-ezoli ya mama gị maka ịgbasa marriage dị n'etiti mama gị na papa gị? Ga-ezoli ya mama gị? Chetakwa na ị bụ the only son n'iru mama gị na n'iru papa gị until that day papa gị nye gị the shockest moment of your life, like your shockụrụ gị with this thing, si gị keep onye. Mana gị wapụ papa ya na-asị nwaanyị keep such thing, kedu ife ilu? Ee, na ọ ma na o nwere ka o si wee dị ije nwoke. It's not like na o nwere another brother o. It's not like na o nwere another brother na ị ga-asị awelu ndị a wee melụ brother. Yes, ndị ọ ga-ejikwa wee melụ brother. Ndị nna ji mụ na ha na-abụ anaghị achụ m aka nri aka ekpe, si na ọsọsọ m fọrọ n'ịmụ nne m. Nna m nụrụ nwaanyị na-abụ, nne m nwe isi nwaanyị mụta anyị nwoke na-atọ. Anyị atọchara ndị enu mmadụ abụọ tọrọ nna m nwara 39 years, no wife, no child, 46 years, no nothing. Ọwụsọ m ha sị ebe ọ nọwụzi sọ na nwe ihe mmemme na ha dị mmadụ isii na ha ya agbakọ aka wee mee ihe ọbụla nchọ. Nwanne nna m bi na be m n'ụlọ a nọ otu ụmụ ya na-esi nwe nwunye nke mbụ ya nwụrụ na nwunye nke abụọ ya mụkwara ha nche na be m aka ha bi na one room. Ha nche gbakọ aka ọnụ sị na ebe ọnụ nna m gwara ha ya achụpụzi na be m, asị nwa dị ọkpara na ya ekechapụ ihe a, ihe niile na-eme ihe nwe onye nwere ana ebe a. Ụlọ m lụrụ ha je ha n'ụlọ ahụ kụwasịa ụlọ ahụ, kụpụsịa the whole window, kụpụsịa door ya, bukọ ihe dị ebe ahụ. Ekwughị m okwu mgbe ha nkịtị. Ha jee na shop ọrụ nwunye m ebe ọ na-ere ahịa n'ihu be m, ofu nna ndị ahụ kurikwa shop ahụ with ngwa ahịa dị n'ime, full provision store and food items. Ọ kụriri shop ahụ wee wepụ ihe anything na ya na ụnụ ya hụ video ebe ọ na-akụri elu, very proud. And enwe m na abụchi anyị ekechakwa ihe nna anyị, onye ọbụla n'ọrụ onwe ya. O ketara na side, o ketara na inside this compound. Mma ha nwụrụ anwụ, ha kwacha ya, ya were bana ya dochiere na ibe sit-out, block my window parlour, si na nwopịa na ha ebu mgbe abịa m ọkụ ekweni ya. Ihe m jiri eme video a na-egosi unu ya hụ, biko unu nwere ike ịhụcha nta unu anya ahụzi m echi, mana ọkwa unu ụwa mara ihe na-eme na nwa nwochi unu mara ka m siri wee jee gosi. Enwezi nwanne nwoke, enwezi nwanne nwaanyị, sọ m fọrọ. Ejegobe eze eze gwa anyị si ha na allegation nke mbụ ha bụrụ m na o ruru n'ịta arụsị, ha gbaa ọsọ wetakwa bịakwa werekwa nda ka esi bịa ngwa gazi na traditional council ka ekwuo dị nwata ka mara onye nwe ebe a, mara onye ọ dụrụ. Ha sị na ha agaghị eme one ahụ. Jinazi nine kpọọ polisi ọwa ọkụ ọbịazi jide properties na-emebisi, si na nkwụ na ha egbu m. Ma ebe ọ na-atụrụ m ọgụ, na-atụrụ m ọgụ, na-achọ ka m ya atụkwara ya. Unu ya hụcha the video, shop nwunye m akụriri, enwezi ihe nwunye m na-eme na Ofu mkpụrụ akwụ dị n'ọkụ, ọ ga-aba chọọ ọnya afụghị nsogbu adụ ka isi ya nya jee ka ya na mkpụrụ akwụ na-atọ bụrụ nwanne. Ha kwesịkwa ịbụ nwanne o, mana o kwesịrị iche ndụ ya nche. Number one, ya na fe egrowlo together. Number two, ọ mara etu esiri ezife. Number three, ọ mara their interest. Number four, nwere idea, so they are seeing each other like stranger. Ọ bụrụ na ire eziri ụmụaka afọ under one roof, they might understand na fa bụ siblings, na fa nwee blood together. They might try to protect each other. No idute two strangers kwakọ ha isi ọnụ, si na ịbụ nwoke na ịdụ polygamous in nature, gburu unu ebe afọ, ị hapụzi ụmụaka fa ataba afụfụ. Achọọ gị afụgo ụmụaka afọ bịa for this guy na nwobie fanata enwela everything. Afụgo m ebe o mee n'iru akwụkwọ, ofu nwa the second wife na ụmụ ya kpakọ jideta ụmụnne ya niile, alụchekwa three boys, so ofu afụfụ ọfa na-achụ ya ma fa gbuo. Ife dị na polygamy, ife unu na-ekonukonukonuko sie unu anwụrụ, hapụ ụmụaka fa na-egbu onwe fa. Chukwu bụ elu na ebele ife. Ife nna ya, Chukwu bụ nye egbu n'ụlọ egbu nọlụnụ ndụ na-afụ okwu na ụka niile unu konukolu. Achọrọ m imesie wee nwere m ife ọ gwara nwa ya, ee, na ọ bụrụ na achọ onye afụghị ka ọ gbakwana na ndị a bụ ụmụnne. Ọ dị very simple n'ọnụ, dị very simple n'ọnụ. Ọ mara how deep ọ dị. Ụmụaka afọ ga-achọ okefa. Ụmụaka afọ will come for their father, for their father's thing. Mgbe afọ ịma ndozi no, this guy ya ebule fancha, egbuo ofu egbuo, fine, iwekọba ọnya na ana mmụọ, maka na ịma ndobe utugo ofu ebe, maka na ịma confide on your wife na ịka chọrọ nwa. Kịta adụ nwe nwere ife ejizi polygamy eme, because na enwe surrogate, enwe so many things. Ọ ga-abụ ịchọ more kids, you can go through that way instead of idute nsogbu na agbakọ ofe isi ọnụ nwụrụzie, hapụ ha, ha taba afụfụ. Chukwu meelu na ebele, Chukwu meelu na ebele. Eziokwu m isi na ịgba ngwa nne gị ka afọ gbasara gana m ekpe ekpele. Nwa m gwakwa m o, nwa m gwa m ka mmalụ ka nye anyị eke everything na ndụ nrala oke nwa m na ndụ. Ọ ga-abụ onye sụọ ka ọ gbuo onwe ya. Oh yes, a na-akọ ya eli. Ndị be anyị, daalụnụ. Ọ dị n'ụbọchị ọzọ.